ndị ọdịnala ekene m ụnụ ụmụ ibe anyị ekene ụnụ ụmụ ibe ndị ọdịnala ekene ụnụ anyị si udo dịrị ụnụ n'ụbọchị taa ụmụ ibe ndị ọdịnala si udo dịrị ụnụ n'ụbọchị taa ebe ọ bụ na onye anọ na anyị na-ekene ụnụ anyị si udo dịrị ụnụ ụmụ ibe anyị si udo dịrị ụnụ ebe ọ bụ na n'ụbọchị taa anyị nwa bụ ndị ọdịnala Igbo ndị kwere n'ihe otu kwuru ndị jụrụ ajụ sị na ha ihe so ndị ọcha na anyị ga-eme invent nke way our own way from A to Z. Anyị ga-eme invent from A to Z because yesterday is memory. Yesterday is memory. Ihe mere anyị nwere society bụ na anyị chekwara yesterday nọ ebe ahụ. Yesterday adịrọ ya. There was no yesterday. Yesterday is ebe a ka ọ dị. Unless me matara the system na yesterday ebe a ka ọ dị, then you create one. Ọwụ na create one, ị na-eme nkọgheri. You are wasting your time. Ndị na-eme mobilization na-emebego already, so anyị need mobilization. Ihe anyị need bụ ideology to build, because ndị na-build obodo abụrụ everybody. O nwere ndị ọbụ ga-eset the pace, ndị ọzọ na-efolo. Ọ bụghị about mobilization, ọ bụ about those people ndị believe, ndị ahụ kwerenụ na o nwere etu esi eme ihe. Ọ bụ ndị aha ka anyị chọrọ, and e nwere a ga-eset a pace. Ekwuru nwere ihe m dere na my Facebook na ịgụ ị ga-afụ ya edere ya ebe ihe ahụ mind. This is the mind. Ihe ndere ahụ obi, that is our mind dị ya. Then this mind nwere process. O nwere process. O nwere the organization of the mind. Organize the mind. Then give the mind the order to follow. Then after the order, it sanitize the mind. Then standardize the mind. Then discipline the mind, or lose a habit. Oya kind of ideology. So without this thing, that is all the easy ikwu okwu n'ọnụ, mana practical ọ dịrị easy. All this because imagination, all this mmadụ ime imagination, all this ime isi na achọ medical British, achọ medical America. All this is sentiment. Emotionally, anyị chọrọ ịdị ka ndị America. Mwepụ this. Emotionally, anyị chọrọ ịdị ka ndị America. Ịghọtago? Ma ọ bụ sentimentally, anyị chọrọ ịdị ka ndị America, ịdị ka Las Vegas, ịdị ka Europe. But o nwere ihe ori nakpu. Ọ dị more than imagination. Ị ga-eseterịrị that stage, ị ga-eset ya, and this stage a na-ekwu okwu ọ bụ a cultivated way of life. Ihe anyị ji wee kpọọ ya indigenous ọdịnala, because ọdịnala bụ indigenous metaphysics and spirituality. Ọ ihe ọdịnala pụtara, and ya chọka ndị be anyị mara ya. Ọ bụ indigenous ideology eji ebe ndụ. Ọ bụ ihe anyị na-ecreate cultivated way of life, the culture. Ọ ya ka na-akpọ culture n'oyibo. And ihe mere ndị Afrịka ndị isi ojii anaghị emewe ọfụma because ha ghọtara ihe a na-ekwu. And ihe mere nji ekwu na Facebook bụ ka m distribute the message so that ndị ọzọ na-amara ka ha mara ya, so that ha nwee ike ime apply. Because anyị mesie ihe anyị ga-eme, other African a ga-edi na akwụkwọ, other African egori were mezie obodo ha. Other African country ga-ewere ya mezie obodo ha, because owuwe ya fụrụ ihe anyị na-ebitu abụrụ original. This life you see we live is not original. It all the factory. Mmadụ manufacture is like manufacture. We manufacture a life to live. Life we live is manufacture. Ọ bụrụ original. So ọ bụrụ ihe nwere ike iji nganga were ọ bụ ije ọsọ isi no. Ọkwa bụ that factory ahụ. That's why Ghana West enwe ya na-akpọ Law Enforcement Agency. Law Enforcement Agency. Ihe a na-eme bụ that is to men, because ọ bụrụ na ime ihe nwanne ihe ahụ ebuild for 100 years will fall in 1 year omega n'anya. Ọ bụrụ na emeri otu a, that na ebuild will fall. Isi na asị mgbe British nọ ya na Nigeria enwe train. Even 1980 na village anyị 1980 na ala Igbo anyị nwere telefonu, nwee ọkụ, nwee ụzọ, nwee mmiri. Today ọ dịrọ. Ọ ya ka na-agụ because o nwere this thing na-agụ no ya bụ the source of every development, indigenous ordinary. Ọ bụrụ na ị nwere ọdịnala nwanne, because ọdịnala ahụ ọgụgụ na mmadụ anọ ọzọ na-echenjigo ọkwa, na-echenjie n'ọkwa. The ordinary ka there because the ideology of the mind, the order of the mind, the habit adịgo. Ife ọmụgo the habit of ịpụta n'ụtụtụ ị gaa na mmiri saa ihu, taa brush wee pụọ. Ọ habit. O nwere ebe ọ bụ because ọ bụrụ na ihe otu aka esi wee epirugo up through this ideology of tụta n'ụtụ gaa na mmiri ochaa ihu, saa ahụ, jewe ọrụ. That is ya ọ bụzi routine ka ọ dị ka machine na-agbagharị otu a clock si agba pịanwụ.
ọ ihe ọdịnala bịara ebiod, ọ ihe ọdịnala bịara ime, ọ bụ ihe ọdịnala bịara fọ. Then n'ime ọdịnala azị ka nsi wee kwuo o buzi everything. Anyị nwere religious ideology n'ime, nwee cultural ideology n'ime, nwee medical facilities n'ime, nwee scientific facilities n'ime, nwekwe development facilities n'ime, nwezie ndị nche n'ime ya. N'ime ọdịnala ya ọ bụ indigenous ideology, way of life nke ndị Igbo, nke ndị Igbo, ọ bụrụ nke ndị ugwu, ọ bụrụ nke ndị ofe akwa, ọ bụrụ nke ndị ọcha. Nke a bụ nke ndị Igbo in their own. Eji ekwu ebe a ka ndị be anyị mara ihe bụ ọdịnala, ka a mara ihe ọdịnala bịara fọ, ka a ghara ịbụ enwere ike kwuo ndị mmadụ aghọtaghie ya na ọ bụ ihe ọzọ, so ha bịazie na-emezi na-aghasa aghasa. Mba, onye ọbụla chọrọ ịbata n'ọdịnala o kwesịrị ịmanekwa ihe anyị bịara ime, and anyị ga-ekrietiri ndị be anyị opportunity ịkwabara na ndị ọdịnala ga-eme na ịkwabara adịrọ mma ahụfụ ka ọ n'ala Igbo. Enwere millions of way to sustain yourself, because anyị na-eje eche nnukwu, anyị dị anya ukwu, ị na-achọ ịkpata ego milonia, anya ukwu datin na-egbu mmadụ. Anyị ga-create opportunity n'ala Igbo from our land. Ndị mmadụ enwe ọ bụ trade by barter, the century ndị ọcha mere eji ego eme, eprintịrị ego as a commodity. Anyị ga-eme nwe na our land, ụmụnne, we can do that. Anyị nwere ike create nwe our own money. Enwere na-akpọ bitcoin, ha ka nkụ. We can create otu anyị nọ na digital money. Ọ dịka phone card, otu a phone card dị nwanne, ọ dịka phone card, ọ wụrụ dollar phone card ahụ, otu a phone card ahụ dị. Anyị nwere ike ịnọ ebe ahụ create our own money, nye value. Ọ bụrụ phone card, nwanne jide phone card gị, ije igoro ihe, nye m phone card, nye gị phone card, onwe value, anyị tinye value, chọọ ofu ihe n'ala Igbo mee ya, ọ bụrụ value of that card ahụ anyị na-eyuzu. Nwanne ihe a dị, inweghị phone, ị na-eyuzu MTM na Nigeria, inwe ha akwụkwọ ka m kwubezie ka ndị amara ihe a na-eme. O ruo echi asị na ndị amakwa ihe a na-akụ. Enwere bitcoin na ala bekee, nwee discoin, nwee nke ha ka nkụ. Ị nwere ike ọwụ trade by barter ka a na-akpọ ya, trade by barter. Ị nwere ike use everything ọ bụla ị chọrọ wee mee value of something. Ichi mee na dollar, ichi mee na naira, ichi mee na pounds, nke a gbasara ụnụ, mana ị ga-enwe your indigenous way iji eme your own things. So ọwụ ndị be anyị kwesịrị ịma na ihe ọdịnala bịara ka emepe anyị anya. Ndị akpụrụ anyị isi, the veil, ndị akpụrụ anyị dị too much, so ha na-ekwu ka emepe anyị anya. Ọ bụrụ anyị agbara dị ebe ahụ ndị mmadụ na-echesa efe ọ dị fa. Ekwu ọdịnala ndị na-eje ụka sị hey ọkwa ndị ọgwụ, ndị ọkọt, ndị ọgwụ ego, ọrụ echasị iweta mmadụ. Anyị si ibini anyị nyere ndị mmadụ akwụkwọ, ọnwụ na ị na-egbu ọkụkọ ga-abịakwana ndị mmadụ abụọ. Si imagine anyị anaghị egbu ọkụkọ. Nature wụ nature, enwere ihe anyị na-egbu. We follow nature. As nature create, we create from nature. Ihe aha nature na-eme ka anyị na-eme, anything nature na-eme, we just helping nature. Anyị na-help nature to accelerate. Anyị na-help nature to accelerate, duplicate. Anyị na-ya duplicate, because in this life ọ bụrụ na ịma ihe a na-akpọ, ịma na nature bụ ihe na-create everything. Ndị na-arụ ngwa ọgụ rụrụ ngwa ọgụ, rụchaa ngwa ọgụ, je na-agbagbu ndị mmadụ. Some people nọrọ ebe ha nọ na-ekpe ekpere ka Chukwu stop all these people. Now tell me who is God and who is man? Man rụrụ ngwa ọgụ, rụọ ngwa ọgụ, rụchaa, je na-agbagbu ndị mmadụ. Ndị ha na-agbagbu na-egwu. Ị ga-agba this man ka ọ stop ngwa ọgụ a, na this fight will go. Ịgwa this, ọ bụrụ na this man create Chukwu Jizọs unu na-ekwu, ọ bụrụ na this man kwụsịrị ịrụ ngwa ọgụ na egbe ana, this ọgụ will end. Simple as ABCD. So instead of you to ask God to stop that man, ask this man to stop the. Gwa onye ahụ na-arụ ngwa ọgụ ka ọ kwụsị ya, then this fight will go away. Simple as ABCD. All this man kere ihe niile nye ụnụ, ya kere everything, ya kere Chukwu, Jizọs, ke ekwensu, ke demon, ke ihe niile, ke everything, ke ngwa ọgụ, ke ma ụnụ akwụkwọ, ke ihe niile gbotere ụnụ. Ịma ha aka nri, ịma ha aka ekpe. Ọ ha nwasị gị no right hand, ya left hand. Who told you na ihe a right hand nke a left? Onye gwara gị? Onye gwara gị na ihe day and night? Onye gwara gị? Mana ị nwere asụsụ ga na-akpọ uchichi, nwa asụsụ ga na-akpọ ụbọchị. Ndị be anyị amaghị ihe ụbọchị, ha mara ihe ụbọchị, ha mara ihe bụ anyasị, ha mara ihe bụ ehihie, mana ọ ma ihe ude, mara
ihe wụ night, iche meaning of the night ọmarọ, the meaning of the night ọmarọ, meaning of the day ọ. Mana nna gị nyere gị ụbọchị ịrapụ ya, nye gị anyasị ịrapụ ya, nye gị ụtụtụ ịrapụ ya. Ekwuzi ọdịnala, mana uche ndị be anyị agaghị agbaje na ihe a ọdịnala a na-ekwu all those concept nna gị hapụrụ gị. No the book na book of Moses, no ya ka anyị bụ bịa translate the ancestral knowledge so that we can grow from it. So ntị mere ndị be anyị ji say I want to go to ancestors way of life is because they cannot create future, because you are the ancestors, you are. Ọ bụ ngụnwa you, because ancestors go, ancestors come. Ngị nwe mụrụ nwa, you have a child. All the ndị be anyị very difficult to think properly. You have a child inside you, na chi gwa m na ịma ha na ihe a bụ ngụnwa, or are you telling me that you don't know that is you? I nyere ya your surname, you gave that child a name and gave a surname, and ihe a bụ nwa gị ị mụrụ amụ n'afọ gị. O ruzie echi ọ bụla ị nọghọzi ebe a, the nwa will go back and look for you. Mbanụ, nwa gị need to continue, is a continuity. Ihe nwa gị ma bụ ihe ọ bụla ị kụziere ya, ihe anyị kụziere nwa gị ọ ihe ọma, only ihe anyị kụziere nwa gị ka ọma. Ọ ya ka anyị chọrọ ka anyị amụọ ndị ọdịnala, because ndị ọdịnala ọha nwe future. Onye si na asị ya tinye ego ya. Ndị ọdịnala owns the future in Igbo land. Onye si na asị ya tinye ego ya, because unless ma na ịmara the concept of ọdịnala. If you know the concept of ọdịnala, ndị ọdịnala nwe future in Igbo land, nothing more, nothing else. Because ndị unu na-amụ ọfụ now, nwanne ịda na ọ bụghị onye Abuja, ọ bụrụ onye Lagos, ma ọ bụrụ onye obodo oyibo, which concept go you follow? Ke the ideology also, ideology Lagos, ideology Abuja, or ideology ndị America, kedu ebe oso? Belongs to nowhere. Ọ bụrụ na o soro n'ọdịnala, ọ marago ihe a na-akọ, ọ marago ebe a na-eje. Nwa ọbụla azụrụ azụ gaghị eji manyere nwa azụrụ azụ. Ị nwere ike iji nwa azụrụ azụ manyere nwa azụ ha azụ. Isi na asị go and do your own research. Igbo adịrọ mma, eprove go m ya ebe a, because our generation, anyị na-ere agidi, anyị rere akara, anyị rere ji, anyị rere kerosene, anyị rere pure water, anyị rere can water, anyị rere rice, anyị rere garị, anyị jere igbo ohu, anyị jere gboo ohu, anyị nọ 4-5 years akpọpụ anyị kpoje na nke ndị ọzọ, anyị na-eku nwa na-asụ akwa nsị, na-esi nri jee boy. That is why enwere good hospital na Igbo, pump and play. The only reason why enwere good hospital na Igbo because of this thing, because 13 no ịmụsịa nwa ezuru azụ, ngị nwa ga-ata ọfụ ya, because mgbe ị ka nka ị gaghị enwe something to sustain you, because nwa ahụ ezoghị ya to do that. Ị gwara ya na this thing dị important, ị train here ị na-ewe oge echi na-eme aka ekpe kwụọ aka nne aka nne kwụọ aka ekpe, ị gwara ya that thing, so ọ mara ya. Onye mere anyị ji wee too mapụsịa onye nke mara America, onye nke amanye England, onye nke amanye nka, because we are life develop as life grows, but because the body itself need it. O nwere ihe ọgbapụ chọrọ ya jebe. Ọ ya mere ana Igbo ji wee desert, ana Igbo dị deserted because of this. Ndị nọ na-enwere ihe ha na-eme, because no plan, enwere ihe ọ na-apụ, onwe ihe ọ na-eche, onwere onye nwere ihe ọ na-eche. There is no plan na ana Igbo enwere plan dị ya, nothing. That's why you efu ndị be anyị niile ka ha na-awụgharị Biafra. Ndị be anyị need the Messiah, they needed Messiah. Our children need Messiah, savior, somebody to save them, not knowing that Igbo mean the savior. Our children need the Messiah without knowing that the name Igbo means savior itself. But ndị be anyị aghọtara. That's why ha ji wee seek for Messiah. Exactly the story of Jewish people, exactly the story. Ha need the Messiah. Yes, of course. Mana if you see the Messiah, can you know the Messiah? Ị gara ama ya. Everything now allegory. Ihe abụrụ eziokwu, a spiritual word. Things that may happen. Oh, just ilu ka atụ na Bible, ilu ka atụrụ, nothing more, nothing less. A sị na Jizọs ga-abịa ka onye oshi. Ọkwa Bible so na Jizọs ga-abịa ka onye oshi, ị gara ama ya.
ifugo ndị be anyị enweghị ike ịma ya ịghọtara. So only problem ndị Igbo nwere bụ datin m gwara ụnụ, only datin m gwara ụnụ ọ ya bụ nsogbu ndị Igbo nwere, and now we have to change that thing. Anyị ga-echenji ya so that ndị agaghị amụ agaghị etozi mee abandon that place, because ha mee ya abandon ụmụ ha too, ụmụ ha na-amụ amụ onwe ha nwa na onwe ha abago n'akụkọ. Anyị bara n'akụkọ because anyị azụghị ụmụ anyị azụ. Ana m ekwu ụmụ anyị na-ekwu our generation ka na-ekwu, ana m ekwu mpa anyị ha with our generation. Ha dịbi na ha zụrụ anyị azụ, anyị agaghị na condition, ha nwa agaghị na condition. There is no good hospital in our land, no light, no electricity. Ọ bụrụ na ha train anyị to be engineer, we will build the road. Ha train anyị to be electrician, we give the light. Ha train anyị to be doctor, we will give them medical facilities. But ha mere anyị to be something like that. So anyị abụrụ ndị na-akwabaro, anyị na-ezu ochi, na-agba ọkada, na-agba ama. This is what you see, what you mkpụrụ onye kọrọ ka ọ na-aghọ, mkpụrụ onye kọrọ ka ọ na-aghọ. So the only thing na ji ezu ochi agba ama, blame the parents, blame them. That's for play. Because anyị mana now n'obodo ahụ anyị nọ bụ Nigeria nkịta, nke anyị nọ kịta, obodo bụ ebe nkịtị, complete ebe nkịtị. Na nwanne cheki enu, ọwụ na onye asị onye ajụrụ ajụ anaghị ajụ onwe ya. Ọwụ na enweghị onye na-emere gị mere onwe gị, mpụ na enwere ego mana ije Lagos zụba lee pure water, lechaa pure water, mechaa nwee chọpụ, mechaa bido agba Dubai. Yes na ije isi aka gị ji ugwu Awụsa je Abuja, ruo Abuja na-alahụ na under bridge megide na agba Dubai. Check in na. So if you can do that for yourself, why don't you generalize those things? Generalize it, make it a society, build society with the same concept that na even though your father emenwurie, you can do it yourself. Why not? Why can't we apply those things into a something society? anyị nwere ike create mu society a perfect one, I promise you. Rapụ na Igbo afụrụ onwe ha n'anya, that is bonkom. Ọ bonkom, ọ bụrụ eziokwu, because ihe anyị na-use bụ maybe somebody na-enwero reason why to love, ọ mara ihe bụ love, o nwere any reason to love, ị na-use na justify, na generalize, na justify every Igbo man. No, onye iberibe n'idiri ime ya ka ọ mara ihe. Onye iberibe amara ihe. Ihe eji akpọ onye iberibe n'onu Igbo bụ na onye na-emegheri emegheri. Onye na-emegheri emegheri ya bụ onye iberibe. Then ị nwere ike ime onye iberibe ahụ ọ mara ihe. Ihe mere ana Igbo ji wee dị otu ọ dị simple thing, ọ obere ihe. That's why ọdịnala ji wepụta this five. Onye ọbụla ga-abụ ọdịnala a ga-ekwe with this five for this thing. Ihe isi anyị wepụtara ebe a, mind development. Ọ ga-aga through this mind development. Ị gaghị akpọ a corporal wee job. You don't take a corporal into war. Gịnị ka ọ ga-eme? Before onye amị eje agha, a na-akpọrọ ya jeme training. Ọdịnala abụrụ ọha na eze ndị Igbo, ọ bụrụ a cultural dance. Mba, this is a concept. You must abide by the rule. Ị ga-enwe a habit, because ị chọrọ pass something down to people. Ọ dị ka ị gaa na amị ma ị gaa na polisi, enwere doctrine to follow, enwere law a na-efollow na polisi na amị. They have a way to go. Ọ bụrụ na akpọrọ ya ọdịnala, onye ọbụla bịa na-eme ihe sọrọ ya, you must abide by the rule. Ọ bụrụ na ọ bụrụ ya, kedu ihe ị na-eji kụziri mmadụ? What are you going to teach people? Ọ bụrụ otu ahụ ka esi eme ya, ka esi eme ya n'eluigwe, ka esi eme ya n'ụwa, anya ka a na-ekwu. So onye ọbụla chọrọ ịba n'ọdịnala, ọ ga-ama na ọ ga-aga through this thing, ihe a ndere ebe a na through these 5 processes. Then ị nwezie a habit, mara ihe a na-akpọ morality. So mara ihe a na-akpọ natural principle, mara ife dị mma, mara ife adịrọ mma. So maka anyị na-achọ ibuild omenala kwesịrị nṅomi. Ndị Indian ga-convert na omenala Igbo, ndị ọcha convert ya na omenala Igbo, ndị Afghanistan convert ya na omenala Igbo. Omenala Igbo abụrụ ịgwọ ọgwụ. Omenala Igbo abụrụ ịgwọ ọgwụ. Omenala Igbo abụrụ ịgwọ ọgwụ. Onye na-agwọ ọgwụ na-agwọrọ onwe ya. That is a personal something. Ị na-agwọ iwu dibia, iwu a profession. Dibia is a profession. Ọ bụ doctor bekee. O nwere ihe o nwere ime omenala.
ka esi anụ nwaanyị, ka esi agba nkwụ nwaanyị, ka esi akwa ozu, ka esi celebrate the natural principle like eke, orie, afọ, nkwọ, ka esi azụ afịa. Ihe niile a bụ omenanị ka ọ bụ. Ọ bụ ha ekwu ha n'okwu omenanị, ndị na-agwọ ọgwụ amapụtasị ya. Mba, ọgwụ bụ ofu ihe, onye na nke ihe ị na-enwe, onye na chi ihe ị na-eme, ị na-eme onwe gị. Onwere ihe o nwere ime with a general way of life. General way, enwere iwu obodo, nwee ka esi anụ nwaanyị, nwee ka esi ọnọ nature, nwee ka esi eme eke, ka esi eme orie, nwee ka esi eme afọ, nwee ka esi emegasị ụmụ ihe niile for economic development. Economic development ọ bụrụ ekwu ha n'omenanị echekwa ma ọ bụ amaghị m otu a ka ndị India ga-esi akọmvat na omenanị anyị, otu a ka ndị ọcha ga-esi akọmvat. Mgbe ndị ọcha wetara Christianity, ọ na ha mere otu ahụ, echere ha ndị Afrịka ga-ewere ya. Ọ bụrụ na ha mere Christianity na Islam like that, nobody will follow them, even Buddha, and the people want to reshuffle their omenanị so that it will be better than those ones. So omenanị anyị na offer, omenanị we are offering today nke ndị ọcha ga-eme ha afụ ha na yes, I want to be part of it. Mana ihe m na-ekwu na some black American akpogo si they want to participate in this omenanị, tinye ha a book to follow this omenanị. Ndị ọcha Americans, na ndị ọcha ndị ojii ndị American na-ekwu, they want to follow this principle of ọdịnala Igbo. Ịbịazi ebe ahụ ha bịa asọ ihe mba nọ ụmụnne m, anyị akarịgo ụdị ihe a. Anyị amago the law of universe, we can apply them. Anyị butere akwụkwọ nna nna anyị ha dị n'ala Igbo, ya na translate ye, ọ na-egosi anyị exactly the same concept to abụrụ gbafuosi na ọ bụ tọrọ ka a na-akpọ ya tọọra. Ọya ka ha chenjiri tọọra na eze, ma ihe a niile the same thing ka e use today na-eme n'iru asị judicial system of government, because all Jewish laws from where? From tọọra. From tọọra. Ịghọtago? Mgbe ọ bụla m bụrụ ha afọ ndị a na-akpọ m sị gwa ndị ha kpọzina m, ma m na-ekwu okwu ha kpọzina m, ọnwụ na onye na-akpọkọ na-anọ m nso na ihe mmemme n'anya ụpịa ọrụ m nso na-asa amị ya n'anya ozugbo. Mmadụ ke nke m bụrụ ha fonu ka m gwa ụmụnna anyị okwu, ndị a bịa ihe na-akụsara mmadụ fonu, chiere m onye ahụ ezigbo nwanne no ya gwazi na nwakpọ ma m na-ekwu okwu ebe ọ na-eme ihe mmadụ na-ekwu a na-apụ ya n'isi. So ụmụnne, nsogbu adịrọ. Ihe a na-ekwu ọdịnala Igbo a na-ekwu that ihe a bụ the only concept ga-eme ndị Igbo ha wụrụkwa mmadụ n'ụwa nwanne, because ihe a bụ a na-agwọ n'ere ndị ọcha bụ nwa bekee unu ga-atụ nwa bekee egwu. Nwa bekee bụ ezigbote onye ori. Gịnị ihe anyị na-achọ ime na nwa bekee, ọ bụrụ na unu jeje gụọ ka nwa bekee si wee werecha ụwa niile, go and read. Ị ga-eje gụọ British strategy ka ha si akọ nka. Ọ bụrụ ọgụ ha ji ngwa ọgụ, mana onye abụ onye resist ewere ngwa ọgụ ya. Mana the problem abụrụ na ngwa ọgụ, all psychological problem ka ha na-use, all psycho with the word because of the mind, all psychology ka a na-ekwu okwu, mind control onye ka a na-ekwu. And this 5 concept ntinyere ebe a, ihe a bụ the key. Once if ọmụ ha the habit, nwanne nweze ga napụ, ọ dị ka onye na-ete isi anị na iru ebe a ngwe maka Jizọs ogwu ịgakara anya. Igwe onye na-ete isi anị maka Jizọs ogwu ịgakara anya straight ahead. Mana anyị ga-enwerịrị ihe a na-akpọ economic strategy. We must have it, because onye ga-eme ndị mmadụ ha agaghị agba ọsọ. Ndị ọcha mechakwa ihe a na-eme, make sure na the food dị enough in their land. Food ga-adịrịrị enough. Gweburu nni, ọ bụrụ na nni adịrị ebe ahụ, ndị people will go and look for food. They must go. Ya anaghị ekwute ya n'okwu, anaghị agbata. They must go and look for food. Ọ bụrụ na ha eje ha ezuo ochi, ma ha eje ha chọọ nni ha ezuo ochi. So n'ime ọdịnala Agric nyafụ opportunity, people can invest. I get create a strategy, a marketing strategy, an economic strategy, so that people like 50 people will come and invest and start business on their own. All these things which are concept, you can create them, because I bụ ndị ojii anyị anaghị like iche uche. We don't apply here in go up yesterday. So and yesterday man no memory. Yesterday is a memory, but onye ojii ihe ọ na-eche memory. Ọ sị ancestor asị ya every day ancestor ya asị ya
every day ancestor ya si ya future bụkwa nyanwa ji ahapụ the future ọ naghị ekwuri maka future at all. Oh, let's go to our ancestors way. Every day yesterday is nothing but memory. Ndị be anyị memory. Onye ara amara ihe a na-akọ, onye ara amara ihe a na-akọ, onye ara amaghị akpọ yesterday mba no. So all because isi yesterday agaje yesterday God, you don't have yesterday. I nwere yesterday will name given. Ndị Owerri gara aga. So that means you hold the key. Which is the key to future. Ọ bụrụ na iji ihe mmadụ ihe na-akọ, you hold the key to future. And the ụnyaahụ, there is nothing like ụnyaahụ ị na-atụkwu Igbo ụnyaahụ nothing more nothing less ọnwụgo. So you have to make sure that tomorrow remember it from the memory of yesterday, from the sense of the yesterday, from the experience of the yesterday, you build tomorrow yourself. Onye nkịtị ọpụta ọsị ka ejebe ụnyaahụ jeme gịnị na ụnyaahụ where is ụnyaahụ? Don't have ụnyaahụ. Ị gaa na ebe a Nigeria abịa na-etiri ọdụ everyday na-enye unu new law iju ị ga-efolo kwe leta you will fail the letter. Abịakwa na echi na-asị unu ekere new state n'ọwụ Janga state, you will answer it. Ị ga-aza ya echi apụtakwa na snake go new state, you will answer. New local government, you will answer because ị mara ihe a na-akọ. Ị ka na-achọ ụnyaahụ na-ekere gị new state, na-ekere gị ihe niile. Ole we begin to create our own for ourselves. Nwanne anyị ga-eme nwa ego nke anyị, we can do something like Bitcoin. Na-eyuzie ndị ọdịnala enwe dia Bitcoin ọdịnala academy. Enwe akwụkwọ bụ na ị na-achọ nwanne jee ebe ahụ. Enwere akwụkwọ nke ịma ifuru ya gwa anyị ga-emepụta n'ọdịnala academy. Anyị ga-akụziri ndị be anyị the secret of the world, secret of the universe, because our target ụmụazị anyị na-amụ. Rapụrụ ndị a toro eto. Onye ọbụla toro eto chọrọ ịma ihe bịa n'ọdịnala, nsogbu adịrọ. Enyecha ya amamihe o were zụọ ụmụ ya. Ụmụazị bụ ndo nwanne ito no itokwu itofu n'uche. Ụmụazị ebe ahụ ka akara aka dị target na ụmụazị. Ndị ọdịnala our target wụ ụmụazị, mana ọ bụ ndị okenye aka anyị ga-eyi uzu wee zụọ na ụmụazị nwanụ. Ịghọtago? So anyị chọrọ i-create a system omenala. Everything n'ime omenala a enwere ideology, enwere doctrine, enwere commerce, enwere nche. N'ime this ideology of omenala gbazienu m na ọ bụ na ndị Igbo nwere omenala, ndị nche, ndị omenala nwee economic strategy which is commerce, ndị omenala nwee a doctrine, ndị omenala nwee ka ihe ọzọkwa echeghị m nke ndị omenala nwanne even ndị aga na-atụ dị anyị bụ sef, ndị aga na ha yiri anyị ọnụ, ndị ụka ha nwụ, ndị anya ha abịanwụ, ndị chi nna ma anya ha abịanwụ. Anyị na-eme ihe anyị agrikọlchọ a na-aga nne ya na-aga proses omenala. Ndị ụka nwere ike echekwa na atinye hey pụtakwanụ even ndị Igbo sef, ndị Igbo nwere ndị Igbo makwa ihe anyị na-eme mana obi ọjọọ mana mgbe aha ya anaghị ekwu maka ha. Ndị ahụ ndị nkịtị ịghọtago ọ ndị ma ihe ka anyị na ha na-ekwu okwu ọsị hapụ ndị ahụ ndị kọtụ gị nka na kọtụ gịnị kọtụ buru your dictionary join the meaning of court. Buru your dictionary chọọ meaning of court ebe ahụ ọsị gị na hidden. Gịnị wụ hidden? Ee abụkwa ndị ahụ ndị ọkọ gịnị bụ ọtụ onye a na-akwa ibi ọ na-eto afọ. Anyị bịara imezuru onu ya. We waste our time, waste our energy, waste our brain, waste our money. Ka anyị wee nwee ike ịfụ na ebe anyị si wee pụta ụwa anyị jere ebe ahụ nọ n'udo bie n'udo. Ụmụazị a na-amụ the worst thing bụ ụmụazị a na-amụ no plan. A na-akụgeri ka ndị Buhari isi onweghị onye nwere plan. Nobody have plan. Enwere ọ bụ na enwere na agwa m kedu plan of the future? Gwagodi m ka gwa m onye Igbo. Let me see the Igbo man. Achọrọ m ịfụ the Igbo man. I want to see that Igbo man. Show me your template. Go show me the structure. Go see, let me see. I na-ekwu Nigeria go see me the structure, developmental structure of this land you are talking about. Gwa m ebe ọ enwere
onwe onye ji ya na-akọ gị nonsens. Unu kwuru nonsens bịa na ahụ ọ bụrụ isa pịa n'ime anya ozugbo mgbu ha aja anya akpọ straight ka ụdị nonsens bụ ha. Ndị Igbo ndị eji ama the savior the master builders a na-ekwuzi okwu otu ọ dịka amaghazị m ọ na-efe ha efe na ntị. This thing na-ekwu ebe ekwesịrị ịbụ Newton to ndị Igbo kwesịrị ịma ya. They should know it. That double na nwere plan nwere ebe ị na-eje. We are living in an artificial world. This world anyị na-ebi create is a machine. All factory ka ọ bụ is an industry. The life we live is an industry. So either you become a worker or you become onye a na-arụ ọrụ. Either you own the factory or you become a consumer. So agaghị m choose consumer. If you choose consumer, that is for you. Mụnwa agaghị m choose consumer. If you want, that is for you. But for me and my people, achọrọ m consumer. Achọrọ m ka anyị nwa n'Africa, at least ndị ọcha were ego Europe n'Africa ka ọ bụrụzie ndị Igbo ka ndị Igbo nwere Africa at least taa bụ ụtụtụ ka anyị jiri nkịta plan otu onye Africa ka anyị were ihe anyị mee ọfụma. The next ụmụ anyị ga-amụ the new generation will own Africa. Nwanne cheki enu ụmụ anyị na-eri ka ndị white were na-ama atụ ịnụ onye Igbo asị ịnụ ha anụ onye Igbo nwanne nsogbu ga ana ịnụ onye Igbo nsogbu ga ana onye ọbụla na-ebigharị aka na-achọgharị onye Igbo mmanụ Iraq chekizie enu ka na-achọ mmanụ Iraq ịghọtago. So ụmụnne di ha bụ ọkwa the concept a na-ekwu okwu ya bụ ihe a concept enwere ihe ọzọ nothing more nothing less. Ọ dị iche from a country dị iche, ideology dị iche, ọ bụrụ the same thing. Country and ideology are the same thing. Ihe anyị na-ekwu okwu concept ime oduo something. Ma nwere country mgbe ndị Jew history of ndị Jew enwere German Jewish kwunu ma nwee English Jewish nwee American Jewish enwechara ihe a niile. Mgbe ndị Jew ha enwekwaghị country mana ha nwere their community. Ịghọtago onye ka o ji wee dịrị ha izi ha nwee their country ozugbo ịkwa speed ha ji were ya. Look at the speed ha ji were ya because ha nwere the ideology already. There is ideology already waiting for them. Nke ndị be anyị wụ na na-ekwu ebe osi ebe abụọ osi ebe abụọ osi ebe abụọ osi ebe abụọ ahụfụ ha na-ata ndị ahụfụ na nsogbu adịrọ. So okwu anyị ga-ebido na njedebe taa 5 mind development anyị ji wee bịa n'ọdịnala. A ga-akụzi ya ọ bụrụ akwụkwọ 5 organization of the mind number 1, order of the mind number 2, sanitization of the mind number 3, standardization of the mind number 4, and discipline the mind which is the habit of the mind. Ya ụzọ onye ọdịnala ha na-ekwu okwu ya. Nwanne mmadụ kwuruzie Islam na-esi ebe a na-abịa osi ebe a na-apụ. O kwuru Christianity si ebe a na-abịa osi ebe a na-apụ. Ịmara ihe ị na-eme, ịmara ihe economics, ịmara ihe commerce, ịmara ihe security, mara reason why iji wee bụrụ mmadụ, mara reason why you are a human being and you know where to go. Ịmara ha those things enweghị ya ahụ I tell you. If you know these things, your children will never be a fool as we are because now we are a fools. Now we are fools. Anyị bụ ndị iberibe. Now anyị bụ ndị iberibe. Onye na-achị nna ma na-achị gị ma ihe ọjọọ British mere ndị British mere ha nyere ha aka. Ebee ka ị nọ ndị British na-enyere ha aka. Hapụrụ story onye enwe ihe ọdị mmanya kama ọ ga-asị ihe ọdị mmanya ka ọ chọọ ihe eme onwe ọ chọọ excuse. Ndị Igbo na excuse. I don't believe that nonsense. Anyị ada we have messed up. I emeghị iberibe. Let's go and anyị jee megharịa ka anyị jee megharịa lapụ okwu abụrụ nni anyị jee megharịa. So asị m ụdịrị unu Chukwu gọzie unu. Ndị sị na ọ ga-adịrị m na mma adịkwa gị na mma. Onye sị na ọ ga-adịrị m na mma nwanne ejighị nwa adịbịa ene mgbọrọgwụ. Ada eji nwa adịbịa ene mgbọrọgwụ isikwa na asị nwa ike ka anyị fụnụ. Asị m udo dịrị unu.